Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, nye ka m bịa Maria dị ngọzi, Virgin ọbụ, na ndị mmụọ na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rabara m sebụwa Chukwu anyị ayịyọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu. Anyị kwupụta ọrụ ọma gị, anyị esekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O sebụwa Chukwu, eze nke n'igwe, Chukwu Chukwu na dike niile, onye nwe anyị Jesu Kristi, sotu nwa nke Chineke bụrụ, Tụrụ Chukwu nwa nke nna, mere anyị ebere, meghara anyị anyị, mere anyị ebere, sọ gị dị asọ. N'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ Jesu Kristi, kachasị n'ihe elu.
anyị yọọ anyị yọọ. Nna nke n'igwe, onye ji ike niile, iji aka ịhụnanya nke obiọma gị jirikwa nwayọọ na-achịkwa oge niile nke ụbọchị anyị, biko butere anyị ụzọ n'ije anyị na ndụ a, gbooro anyị mkpa anyị tupu anyị akpọkue gị. Ekwela ka anyị dafue n'ịdaba na mmụọ gị, ka o jikọọ anyị n'okwukwe, ka anyị soro n'ọrụ gị, were sorokwa ṅụrịa ọṅụ n'ihu gị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, n'otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ abụọ nke ndị eze. N'usoro okwu Elisha onye Chineke, Neeman manyere n'osimiri Jọdan ugboro 7 wee bụrụ onye a sachara ọrịa ekpenta. Ahụ ya bịara dị mmiri mmiri ka ahụ nwatakịrị. Mgbe Neeman na ndị niile so ya lọghachiri n'ebe Elisha, Neeman guzoro n'ihu ya wee kwuo sị, "Ugbu a ka m jiri mara na enweghị Chineke ọzọ n'ụwa niile karịkwa n'ala Izrel. Biko nara onyinye nke a n'aka odibo gị." Ma Elisha zara ya sị, "N'aha Chineke dị ndụ, onye m na-agbara odibo, agaghị m ana gị ihe ọbụla." Ọ bụ ezie na Neeman rịọsiri ya ike, ma Elija jụrụ ajụ. Neeman were kwuo sị, "Ebe ị na-enweghị ike ịnara m ihe ọbụla, kweenụ ka ekponye m aja si n'ala ụnụ, aja ịnyịnya ibu abụọ nwere ike ibu, n'ihi na nwaodibo gị enweghị ike ịchụnyere chi ọzọ aja nsure ọkụ maọbụ ụdị aja ọbụla. Ọ bụ sọ Chineke ka m ga-achụnyere aja." Okwu nke osebụrụwa ekele dịrị Chukwu. Onyenwe anyị egosila mba niile nzọpụta ya. Onyenwe anyị egosila mba niile nzọpụta ya. Kwerenụ Onyenwe anyị ukwe ọhụrụ, n'ihi na ọ rụrụ ọrụ ebube. Aka nri ya dị asọ ewetala nzọpụta. Onyenwe anyị egosila mba niile nzọpụta ya. Onyenwe anyị egosila nzọpụta ya. O gosila mba niile ikpe ya ziri ezi. O chetala ịhụnanya na eziokwu ya maka ụlọ Izrel. Onyenwe anyị egosila mba niile. Ụwa niile ahụla nzọpụta nke Chukwu anyị. Ụwa niile ṅụrịbanụ na Chineke. Ribenụ mkpu ọnụ, kwebenụ ukwe otuto. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara Timoti. Chetakwa na ozi ọma ahụ m na-ebugharị na Jesu Kristi onye bilitere n'ọnwụ si n'agbụrụ David bulite. Ọ bụ n'ihi ihe a
ka ejiri bom ahụhụ n'isi nke na-ekere m agbụ, ka a ga-asị na arụ m mere bụ emebeghị, mana ha enweghị ike ozi Chineke agbụ. Ọ pụtara na ana m edi ahụhụ a niile n'ihi ndị ahọtara ahọta, ka o wee bụrụ na n'oge ikpeazụ ha ga-enweta nzọpụta ahụ nọ n'ime Kristi Jesu, n'otito na ebube dị ebighị ebi nke so ya na-aga. Ihe a bụ okwu anyị kwesịrị ịdabere n'elu ya. Ọ bụrụ na anyị soro ya nwụọ, ọ pụtara na anyị ga-eso ya adị ndụ. Ọ bụrụ na anyị jigidesie okwukwe anyị ike ruo na ngwụcha, anyị ga-eso ya achị. Ọ bụrụ na anyị agọnarịghị ya, ọ gaghị agọnarị anyị. Ọ bụrụ na anyị ekweghị ntụkwasị obi, o kwesịrị ntụkwasị obi, maka na o nweghị ike ịgọnarị onwe ya. Okwu kọsịrị ụwa. Ale, ale, ale. Ale, ale, ale. Na-enye na-ekele n'ihe niile. Nke a bụ mmasị Chineke maka unu niile n'ime Jesu Kristi. Onye nwe anyị nọ n'elu nọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Luku dere. Otu mgbe Jesu si n'agbata Samaria na Galili na-aga Jerusalem. Mgbe ọ na-abanye n'otu obodo nta, ndị ekpenta 10 zutere ya. Ha guzopụrụ iche wee kpọọ ya, "Nna anyị Jesu, mere anyị ebere." Mgbe ọ hụrụ ha, ọ sịrị ha, "Gaanụ gosi ndị ụkọchukwu onwe unu." Mgbe ha na-aga n'ụzọ ka a sachara ha ọrịa ekpenta. Mgbe otu n'ime ha hụrụ na agwọọla ya, ọ laghachiri were oke onu na-enye Chineke otuto. Ọ bịara daa n'ala n'ụkwụ Jesu na-enye ya ekele. Nwoke ahụ bụ onye Samaria. N'ihi ya Jesu jụrụ ya sị, "Ọ bụ na ọ bụghị mmadụ 10 ka a gwọrọ ekpenta? Olee ebe 9 ndị ọzọ nọ?" Ọ pụtara na o nweghị onye ọzọ laghachiri inye Chineke otuto ma ọ bụghị onye abụ onye mba. O were sị nwoke ahụ, "Bilie, gaa nke gị, okwukwe gị azọọla gị." Oziọma nke osebụwa.
chọba alaeze nna ezi omume ya, ihe ndị ọzọ na-apụnụ Chukwu ga-ahụ maka ya. Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọtara alụ. Ihe ọma na-emere m dịka ndere chimakwụkwọ, ihe mbụ n'obi na-emere m dịka ndere chimedemede. Ihe ọma na-emere gị ọ dịka idere chi gị akwụkwọ, ihe ibu n'obi na-emere gị dịka idere chi gị edemede. Ihe ọma na-emere anyị ọ dịka idere chi anyị akwụkwọ, ihe anyị bụ n'obi na-emere anyị ọ dịka idere chi anyị edemede. Amen. All right. N'ụka gara aga, ụka nyere anyị nnukwu nkụzi banyere okwukwe. Am I right? Maka every Sunday, enwere ihe Chineke na-achọ ịkụziri anyị. Onye gelu ntị n'ihe ọgụ tata niile, kedu ihe i chere Chineke chọrọ ịkụzi tata? Okay. At least o gosi m na somebody gelu ntị n'onu nwunye tata. Which is good. So gosi na igelu ntị maka na every Sunday enwenaghị message Chukwu chọrọ ka anyị jide aka maka na ụwa anyị nọ nwere ka ọ dị. And so na enwenaghị ihe ị ga-eji wee na-echekwaba onwe gị every Sunday. Ị na-enejeli anya nya so that mgbe ụwa ga na-eshake ma ọ bụ confusion ga na-abịa, ị na-echeta okwu Chineke ahụ ga na-agba gị ume. Ọ kụziri anyị the importance of gratitude. Thank you. Thank you. Enwere ndị ada asị mmadụ thank you n'ụwa ha. Enwere ndị a appreciate ha mmadụ ihe ọsọ gị mee n'ụwa kama ọ ga-afụ ihe ọma ọfụ gịnị? Ọfụ nke imetarọ. Anya niile bụ sọsọ nke ahụ emetarọ ka ọ ga-ankọ. Chefuo ndị ọma niile. There is power in gratitude. Ọ na-akpalite mmụọ maka na ndị Igbo si na-eto dike na nke o mere eme gị na-eme o mekwa ọzọ. Ọnya ka eji wee sị na onye nna ya dụnyere ori na-eme gịnị? Ọ na-eji ụkwụ agbari ụzọ maka na ị ga-akpalite mmụọ ya, ịkpalitere mmụọ ya o mekarịa ono mere na mbụ. Egosi anyị the power of gratitude. N'ihe ọgụ nke mbụ alụtụla egosi anyị onye a na-akpọ Neman. Neman bụ ọchịagha, was a war general. And Neman, if for some reasons you command a troop, you feel larger than life. Am I right? You feel larger than life because you have been able to destroy many, and many knelt down for you and surrendered. He was a war general of Syria. But because he was a leper at a point, remember, now, leprosy is an isolated illness. Because number one, will not be contagious. So, uneasy. Then apart from not the contagious, nke bobo na ekwenyelo
na onye na-aya ekpenta na enwere ihe ọjọọ o melụ Chineke ji nye ekpenta. So it is looked at as a punishment from God. And so ha na-eme bụ ibu rụọ ọya ekpenta ahụ ha achụba gị n'ime ọhịa maka na ịbụ onye mere gịnị, onye lụrụ alụ. Ihe ị ga na-eme bụ ị na-eje njem ikenye mgbịrịmgba n'azụ gị, ikenye bel n'azụ ụkwụ gị. Then mgbe ị ga-esi n'ime ọhịa ahụ na-apụta, ndị mmadụ gafeta isi ha pụkwa n'ebe a na alụlụ ma alụ, mgbịrịmgba na-akụ na-aga, so that onye ntị chiri ọ bụ na ọ nụrụ onu gị ome gịnị, ọnụ mgbịrịmgba. That's how lepers were treated. But because Naaman was a war general, he still had slaves around him, especially in that capture n'agha. O wee bụrụ na ofu nwata nwaanyị a capture n'agha ndị Syria ka bi na Beneman, mgbe ọfụ na ọgịa na-ayọ ọya, nwatakịrị nụnwa wee sị ọgịa enwekwa n'ofu nnukwu onye amụma nọ n'Israel, ebe ijegoro ụlọ ọgwụ niile o kwere eme, na enwekwa n'ihe kalili ego, na Chineke kalili ego, na onye Chineke gwọrọ bụ onye agwọrọ agwọ. If God heals you, you are healed. Nema nene katia tegana nekono nka. Ịma na onwere onye ga-abụ okwu ọ dị ka ọ bụrụ okwu. Onye ga-abụ okwu ruo okwu eme gịnị, ege ya ntị. Mana nwatakịrị egwu nema nne katia sa ta gbafut. Nwata sị ya rapụgo nna m bụ nwa oru. Even a mad person can also sometimes say something meaningful. Na onye ndị mmadụ na-ele anya na ọ bụrụ mmadụ, na mgbe ụfọdụ na enwekwa na ofu obere ihe ọ ga-agba okwuo, it will make sense. Naaman sị, okay, ka ijebe Israel. O jebe bukọrọ ngwongwo niile eji enye ọgọ bata. Olute Israel. Because he was a war general, oche nọ ya bata ka Elisha nabatia ka ndị agha ju ebe niile na-ekwugharị. Mgbe akwara Elisha na enwere onye a na-akpọ Naaman na-abịa bie, Elisha sị ya si na ya jee wụọ arụ 7 times na mmiri, na ọwụwa arụ 7 times na mmiri na ọ ga-adị mma. Gịnị mee? Arrogance. Ọsọ onye mmiri dị na Syria na mmiri dị n'Israel, kedu nke ka mma? Na ya wụga arụ na mmiri Syria niile na enwere ihe melie, nwa ya ga-eji wee bịa wụọ na nke Israel ọwụọ kụọ. Ọgba iwe ka ya na nwata nwaanyị asị ya, listen to this man, it is God speaking. When God is speaking, we listen to God. What's okay? Oje wụọ arụ, ọ nara abanye nke 7th time. The Bible said the body got cleansed like the body of a little child. Onekata onwe, is this my body again? Obukọrọ ngwongwo niile jekwube Elisha. Ihe ọma niile obu wee bịa jekwule Elisha sị ya, in appreciation of what you have done for me, take this. Elisha said, no, I didn't do anything for you. Take your gifts. Why? Okay, Naaman say, ngwa na imanam what I brought. Ka mpoluzi aja Israel megene wanaba. Elisha used the opportunity to divert the praises for him to God. Every praise belongs to God. We want every praise to our Lord. Everything. Yeah. Yes. Every praise belongs to God. Because if Elisha had taken that, Naaman never Syria, his mind would be that Elisha did a miracle. But Elisha said, no, it's not me. It is God. Show gratitude to God. Don't show that gratitude to me because I'm a mere human. Naaman will say,
Ka akpọlụzie aja na from this day forward. No Chineke nke Israel ka ya ga na-eme gịnị ka ya ga na-eto. He rechanneled his eyes to God. Gratitude to God. Abịa n'ihe ọgụ nke abụọ, Paul nọ na nga mgbe o dere ihe ọgụ nke abụọ. O deje Timothy. Ọ sị Timothy, I am a prisoner. And I'm a prisoner because of Christ. But irrespective of the chains in my hands, I will never stop spreading the message of God. Because what I am is made by God. Even in chains. That tells us, at what point do we show gratitude to God? You know, sometimes people only come to thanksgiving to God when they perceive some blessings. Even the life you have today is a blessing. I come go my car before. I've told this story once of a man who was 80 years. And then he had some challenge in breathing. So went to hospital. Usually, you pay. You pay out of pocket. This man went to hospital. According to the story, they took a lot of millions of whatever currency it was from him. And this man say, I have breathed for 80 years. And God never took 1 naira from me. And human beings have given me a little air for 1 day. And they have taken 80 million from me. When God gives us, we take it for granted. The only time you get chopotai how much when you fall short of what you have today and you lean on humans for survival. That's when you appreciate the goodness of God. Abianozioma, just we go see gratitude and ingratitude. 10 he cured, 10 lepers. Number 1, he wouldn't even have spoken to them because they are lepers. Mana, in Jesus, there is comfort. He waits us wherever we are. He meets us where we are, irrespective of what we are. Nobody speaks to a leper, but only Jesus could. They said, Jesus, Master, have pity on us. And he said, go and show yourself to the priests. They went. Hey, Lute, on their way, they became cleansed. What happened? 9 disappeared. Only 1. And can one be a Samaritan? Now it is also likely that the Jewish ones left because we have after all, one night came. You are a brother, so you have done what you should do. Or just like Father Cosmas, after all, Father Onibo cable, no problem. Father, maybe he never know Father cable, Father Onibo. Maybe. Monopoly Spanish, he get all, well, hi, Father Cosmos, thank you so much, you did so well. Father, maybe he never. Because we take our own for granted. Christ looked and said, 10 they were. Where are the rest? Be grateful. There was this story in Congo one day. When you say father for when you were very young, or when I was a young priest, that's what I say, because I not go 24 years. Now father boroze my father. No, I want a cheesy bishop, okay. So I think that was my first year as a priest. I was driving. And then I go,
when you're pretty young, sometimes you think you're in control of the world. Sometimes you think, even driving, sometimes you think you can drive, pull up the car, put it down, put it in your head, and move on. So I was speeding. I think I was going to Owerri from Onitsha. Speeding, when I mean speeding, because you think you can control it. Then for some reasons, I don't know what happened, but the car in my front stopped abruptly. I touched the brake. It's not happening. Would you some man at brake that day? I was match in Kemamniru. It's okay. Then the next thing Batam Nisibu, wave your hands to the left. Then Emen can wave voya and will oncoming car, which is even more dangerous. The one in my back could be easier for me. And then, but if I try to go that left, it will be head-on collision. There may not be Father Cosmas that you will know, because that would have been a loving memory of. Then the only thing that came to my mind, when we have instinctively, in all these things, in few seconds, was try right. I tried right. I tried them right now. Iyama moto no na control, and you tried right. Moto ge potakwa gafe kwa nka ho ba brake kanaga until you were able to get it to show you the speed. Go say that if I had ever hit that one at the back, the impact will be too much, and you never know where it will end. Brake, I don't know. What happened? What did I even do? I got out of that car. I got out. And the one not cham neze. Hani ne megene. Onye na jebelo onwe. Little I don't know shake him. Then by the time only to say, ne motom just by here, bunuku dish, nuku gully that I didn't even see. That I didn't even see. Nanekati henka. If for some reasons I shifted a little, that would have been the end. Now, naturally, oh my goodness, now I see I'm an expert in driving. Oh my goodness, if I didn't make these decisions, I would have been dead. But, oh my goodness, I'm a very smart driver. No, God, there is no smartness in this. Because a little mistake. This is how God saves us. Every day. Every day. But we don't see it. But the Thanksgiving made that day. And since then, I taught myself some lessons. Gratitude is important. That's what the angels do in heaven. On earth, we lose this sense of gratitude. A man who married a wife, because when we go bossing Kawali Hall for me, ask him, would you force someone to get sie? Motoloto, motohoto, say an again me, say motoloto. Obugori no torogoto, jabulu no to ota hokuru na kitchen for that number of hours. Appreciate it. Come on, ikutazia. Joy kedo de mageti no fa. Then will a different type of magena like and a go to Nigeria. But if a woman stood up in the kitchen for hours and brought out food, then the time it kedo di nisili ha blue nieba. On a record there. On a record there, and you may think it's a joke.
But it may not be. Because the time of reckoning will come. And then I call the Kwazi. If you show appreciation to your husband, even nwoke need the ego. Just massaging of the ego. Nwoke na why? Ada compete. Chineke jiga kia ke etu ogade. Nwoke ama abụnata nwaanyị, nwaanyị ama abụnata nwoke. A na-ekwe nwoke bụrụ nwoke, nwaanyị bụrụ gịnị? Nke Chineke nyere onye ya pụrụ. Kedu ihe niile? Odogwum. Dikem. Powerhouse. Itu a powerhouse. Ọ bụgo na na-eti uchi ya n'ilo. Alisa ọbata na bia ọmalụgo na enwe ndị na-agụ ya na ya nwere ike. So those words are enough to keep him going. Show sense of gratitude. When you do some of this, there will be happiness around you. There will be joy in your home. Your life will be more meaningful. Let us be more positive. Let us not always see faults. Probably in one fault, there may be 10 good things around it. But sometimes we lose sight of the 10 good things and capitalize on one. Let the 10 bring joy to us and let them subsume the one that didn't work well. May God bless us as we show gratitude to God and to humans through Christ our Lord. Ekwendo to Chineke. So otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, eme ya eme. Ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwenu mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke efula anyị n'anya, anyị abịago n'iru gị in thanksgiving for all your blessings. Ọ bụkwazị nwasị anyị chọọ na anyị ga-achọta, anyị yọ na ị ga-emepela anyị. Anyị na-achọ iburuzi ọtụtụ ebumnobi anyị ndị ọzọ bịakwute gị, na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
natazie isi anarụ nye Chineke ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị na-ayọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ọkpanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị biko nara onyinye na arịrịọ nke anyị bụ ndị kwerenụ site na aja nke a dị nsọ na ofufe nsọ anyị na-efe gị, mee ka anyị bata n'otuto nke eluigwe. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu nọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị.
onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria, ọ gbapụtala anyị n'ọnwụ ebebe so n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịazi na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site rukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi ụda n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wega n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke mgbe gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwana ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa atọ ụwa niile.
zọpụta n'anya anyị na-arịọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta n'anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Ụmụnne m na Kristi, n'enu nwa atụrụ nke Chukwu, n'enu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị agbọrọ nri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
Ka anyị ya iyo. Dị nwenụ, anyị ji umeala rịọ ebube eze gị otu isi were ahụ n'ọbara nke a kacha nsọ zụọ anyị, biko si etu ahụ mee ka anyị soro rite oke ịbụ Chukwu nke ịbụ ayọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otoriri Jesu, second collection. Chineke na-adịghịwo, dịghịwo, onye kere ụwa dịghịwo, imeela. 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 Chineke na-adịghịwo, onye kere ụwa dịghịwo, imeela. Parish announcement. All Souls Day is approaching, November 2nd. We are dedicating candles to pray for your beloved departed. Donation, $30 for the month of November. To dedicate a candle, please place the name and donation in an envelope and drop it in the collection basket or bring it to the rectory. Forms are in the bulletin. See the bulletin for more details. On October 19th, World Mission Sunday, the second collection is for the support of the church's mission in Asia, Africa, Latin America, the Pacific Islands, and Middle East. Please be generous. The St. Fortunata couples group, together with all parish ministries, invites everyone to a food sale on Sunday, November 9, from 10 a.m. to 12:30 p.m. Enjoy delicious Dominican dishes for only $10, including a drink. All proceeds will benefit the parish. Thank you. This announcement, I was in a parish council meeting to try and ask the Igbo group to be part of it. So I wait for more information about the things to donate towards this event. They are seeking our support to be part of it. Couples group. As you know, the bishop's annual Catholic appeal is still in progress. We will reach our goal as you fulfill your pledges. Please help us accomplish this together. Thank you for your generous support. October is the month of the Holy Rosary. We invite you to join us to pray the Rosary every Sunday at 5 p.m. The Igbo community of St. Fortunata invites you today to a presentation and financial strategy discussion at 3 p.m. in the church basement. All are welcomed. Please note that the rectory will be closed this Monday in observance of Columbus Day. Please be sure to read Father's letter in the bulletin.
Otodri Jesu. Here our second Sunday of the month. Ndinna, time for special blessing. Kene Chineke Jayama Mama Kene Idima Oye Keruwa Oyama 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 Kene Chineke Jayama Mama Kene Idima Oye Keruwa Oyama Oyama, Oyama, kene Chineke jaya, mama kene idima, oye keruwa Oyama, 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 kene Chineke jaya, mama kene idima. Mama ekele, onye kere ụwa n'ọnụkwa ebe ezi na-asụ ebe a o gosi nnọọ ndị ide na ebe a enyemaka dị n'afọ dị nwenụ osebruwa n'ụlọ anyị osebruwa nọnyelu ọnụ Chineke efula anyị n'anya anyị na-ekene gị mgbe niile. We are always grateful and we can never stop showing our gratitude to you. Anyị na-ekene gị n'isi ndị nna anyị niile n'ofu n'ofu. Anyị na-ekene gị maka ndụ ha. Anyị na-ekene gị maka nyanya nke zutekwala ọtụtụ n'ime anyị. Anyị na-ekenekwazi gị n'ihi na imelụ anyị achakwa gbakekwa nwekwa ike na-abịa n'iru gị mgbe niile wee na-eto gị. Eze nke ebube, ebe anyị bụ ngwa ọrụ gị, ebe anyị bụ onyinye gị nyere ezinụlọ anyị dị iche iche, anyị na-ayọ ka ị na-agọzi anyị, anyị na-ayọ ka ị na-edu anyị, anyị na-ayọ ka ị na-agbazili anyị, anyị na-ayọkwanụ nke anyị na-eme anya dị emetacha ọfụma ka ịkụziela anyị etu anyị ga-esi eme ka ọma karịa. Gọzie anyị, gọzie ọpụpụ anyị, gọzie mbata anyị niile, gọzie ezinụlọ anyị, gọzie aka ọrụ anyị. Sọsọ ebe nọ ka anyị tụkwasịra nchekwube anyị wee na-ayọ ka mbọ niile nke anyị na-agba n'ụwa anụnwa dịka ndị nna rapụ na anyị n'iyi, kama anyị lụsị ọrụ n'ụwa ka anyị nwee kelitekwazi uru ya n'ụwa anụnwa gụnkwa n'ike binyere gị na-aṅụrị ebebe n'eluigwe site na Kristi onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ. Otodri Jesu. Dịka anyị kwuru na announcement, parish announcement, after the mass, anyị ga-aga enwe our workshop, our seminar, interactive seminar downstairs na basement. So agbasa biko anyị ga-achọ ka people anyị gbada ọsịsọ
can we came a chakwa also because our meeting the Igbo organization and it's been cancelled? Okay. Okay. So we have our time in the basement today. All right. Good. So because anyway, Abasa, I think I ain't gonna na garage pick something. Yeah, the parking lot. Pick something. Then we go down to the basement. You didn't cancel it? Okay. Said it wasn't cancelled. So I am a child belonging to Igbo organization. It's a mozohala, so I must stop by. What is going on? Third region, so. The youth, that's the St. Fortunata youth group. St. Fortunata youth group. They have their big cell. They had one today, but they couldn't cheerfully until after our mass. So next Sunday, they are asking us to support them. They will have big cells again. So next Sunday, so when coming to mass, please prepare to support the same Fortunata youth group with their big cells. Birthdays. Lolo Chizoba. Ngozi. onwe furu ihe mere na chọọchị a unu fụ na aka dasịrị ike taa and ihe aka ji dee etu o si daa bụ na onye ọ na-ama na ihe na-eme na o mere abede mana efura ndụ ọ na-agba ha mebe dị a marọ mgbe bụ nya anya marọ mgbe bụ echi aka na-adị ka aka ekele eke so much love for maka eto dike na nke o mere eme omegene so thank you and Ngozi happy birthday all right enyemaka dị n'afọ dị nwenu osebruwa n'ụlọ anyị anyị Chineke anyị na-ekele gị n'isi ụmụ gị ndị n'ụwa ndị na-egosipụta ihe ọma nke ime na ndụ ha site n'inye ha ndụ site n'inye ha ezinụlọ site n'imekwazị ka ha na-agba mbọ site n'inyekwazi ha arụ isi ike ha na-ebunye afa gị elu n'ihu ụmụnne ha niile ịgwala na onye ọbụla kwupụta gị n'ụwa n'ụwa na ị ga-ekwupụta ya n'iru nna gị nọ n'eluigwe ebe ha na-enye gị testimony of your goodness and that you testify them before the Most High, that you testify them in your throne. Bless them today, bless them tomorrow, bless them always. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. God bless you. Any anniversaries? Anniversary. Okay, is there anybody worshiping with us for the first time here today? First time worshiper? Okay, step forward, please.
My name is Joy Nneka Eke. I traveled to Canada. I'm from Missouri, and I stopped by to see my sister Obi, and I decided to worship with all of you today. So praise the Lord. But we do have Igbo Mass in Kansas City, Missouri, and so I'm so delighted to also worship during the Igbo Mass today. Mbụ onye ezi na Anyocha local government na Delta State. My name is Nwadi Uta. I grew up in Canada. I'm from Canada, and I moved to Brooklyn a few months ago. So thank you for having me. Anambra. Ichida. Okay, thank you. Thank you. You know, for some reason, but anyway, please, you are welcome to St. Fortunata. This is Igbo Catholic community. We have our mass every Sunday at 1 o'clock. So if you are still around, please join us for all our worships here, our masses on Sundays. You're welcome once again. Otodri Jesu, Bikono, I confirm on agaghị enwe meeting ndị Igbo today. It's confirmed. Okay, because like the privileged information, Abasamas will quickly go and grab something from Mrs. Lolo Nweke. Birthday. So I ain't got bad. Your goodies. Please come down to the basement immediately. Can we go on with our seminar? Thank you, Chukundalo. Chimdalo, thank you, okay, for serving for the first time at Mass. And thank you, Solo, for guiding her through. So we wait for, some of our children that received their communion not long ago, we are still waiting for you to come and join the altar service. Otodri Jesu, because after Mass. Ekwusigokwa achọrọ m ikwutezi ụlọ aka mana ọ dị mkpa onye ọbụla anapụ na ụlọ ana na the information dị mkpa ka anyị nwee ike gee ntị just to help ourselves and our families nwekwa ike nwee ihe ga-akụziri ụmụ gị maka ejegwo klaasị a fie ọtụtụ mobile ụtọ. That's why I invited them ka anyị nwee ike nwee ihe anyị ga na-akụziri ndị mmadụ for financial growth. Onye nwe anyị na onye n'ụlọ ka Chukwu ji ike dị na-egozie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. N'abalị misa gwụsịgo